You go to the
Look very happy. Look very happy. But waiting on them. As I am a man in you now. I'm a champion to give you. I'm a champion to give you. I'm a champion to give you. I'm a after 10 minutes, what am I going to do? Yes, I was never fool. I will come back and want you now. Never, baby. I'm calling. I'm going to travel down. I'm on the side. I'm on the highway. Back here, I'm going to go to everybody get research. Oh, everybody get everybody get oh, everybody get everybody get everybody get I'm
na-ebili nwa chebe ntị gị nụrụ ka o si gba mana tupu anyị na-aga n'ihu onye kamera bịa n'ihu ka m si ọkọfọ n'anya ozi ndị ndị mmasị dị na n'owere na ya iyo enwere ụzọ si ejebe ahụ enwere ụzọ si azụ enwere ụzọ si elele Zasi na gọvanọ na ya gbata ọsọ enyemaka ụzọ emebisi n'ebe ahụ anyị ma na-agwụ ya na ọ ga-ebi ya anyị ma na-agba gọvanọ na ọ ga-ebi ya na ndị ti mgbashe gata n'ahụhụ e nwere miliọnụ zụ abịa mba abịa agbalụ enwere m mmadụ ịtọ mma afọ bụ nwanne fada na timbashe mana akụ ụzọ sizi ebi ọ bụ na-enyezi ma ndị ifugo na asị mgbakọ na ọgbata ọzọ n'okporo ụzọ dịka nke mana ọkọchị apụgo ka a rụọla anyị ụzọ a ka bizinesi gaba were onye agụla agbaghọ ya onye agụla agbaghọ